Ọ gịnị? Ọyị metere onwe m. Ofu nwa. Ọyị metere onwe m. Ofu nwa. Ada ese ebere ebe. Nwanne m. Welcome. I have to drive 3 hours once. Thank you. I said I must come. Thank you. You too are a much. good man, You too much. you're a lovely person. I love you too much. I love you so much. Onye chọọ m okwu, ọ chọọ m okwu. I love you so much. Thank you. Welcome. Thank you, nwanne. Thank you so much Thank for you. everything. Thank you. Eh? N'elu ife ịkpọ. You've been doing for people, people don't know that you yourself are doing for people that you need You help. know easy. Thank you. Thank you, I said Dylan. I'll come and stay with you. Thank you very Good much. afternoon. Thank you. Good afternoon. Thank you. Thank you. How's it going? Fine. Yes. Flower. Flower. Because Flower. he's supposed to travel tomorrow, so I'm just reminded. Come shake say, me. Yeah, make we come around. Very good boy. God bless Check you. you, check you. Thank you very much. God bless you. Flower boy. Guess we come. Thank you. Not too much. Why not really so much? Na don see say I get people. Yeah. If say they dey take money buy life, these people go buy me o. I no go die. Udo adịkwa, udo adịkwa, like ọ dịka ọ na-afụ obi m, mana m na-ekwu ya, agwa m ya, ọsọ m mba, sị na m na-ekwu ya national TV, o nwere ga-ebelieve, mana onye a n'ebe a mere ya. When the Igwe bata na state, he told you to come down from the car. Ọnwụ ihe na-eme that period a, mana ọ nwere ịma mana apụta afụ nwoke asị taa na onye a bụrụ. I'm telling you. But you know small, eh? Too much. You know small, though. Mamo FM. Big player. Somebody who have played in Malmö, Sweden. The player knows small. Mamo FM. Thank you very much. Thank you. Idemmili ni idemmili. Emeka Idemmili. Idemmili ni idemmili. Ụmụ Ma m gwa gị maka mmụọ gị ka ọ bụ na m n'oge na-ata akwa. Ọ ga-alụ. Aka ọ na-emetụ m na-atọ m ụtọ. And the surgery, we were very sure that it was going to go hurt. Kụla nwa ụgbọ ọka. Mụ na gị bịa, mụ na gị rahụ ebe a. Isi okwu ntị n'anya. Ebe ka eke ime. Nazi. Chinaza, m ga-ana kịta gị ọla ego anya ebe a. Bụrụ akpa gị ka anyị pụrụ. Because we came to dance, not to cry. Thank you because we came to rejoice, not to lament. Emma, you are made perfectly whole in Jesus' name. Amen. You are made perfectly whole in Jesus' name. Amen. Father Lord, to each and every one of us that is gathered here today, you know our faces and our different needs. Meet us at the point of our needs. Amen. Preserve us. There will be no evil emergency. Amen. There will be no negative news. Amen. Ọ onye a ga-asị gbata gbata Chineke. Amen. Ekpuchie m anyị ncha n'ime ọbara Jizọs. Ọbara gị Jizọs Ọpụpụ anyị Kraịst. na mbata anyị n'ime ọbara Jizọs. Ọbara Jizọs Ihe niile Kraịst. nke anyị na-eme, ebe anyị na-eje, business anyị, endeavors anyị niile n'ime ọbara Jizọs. Ọbara Jizọs Thank Kraịst. you, Jesus, for what you've done Thank you, Lord. and for what you will continue to do. Amen. In Jesus' mighty name we have prayed. Amen. Thank you. Thank you, Lord. Thank you. Thank you. Nna. Appreciate. Yes. Thank you, Mama. Nwanyị ọma. Daalụ. Man of God, iwe m. You need the rest. Ah. You need. God is good. God is good. Thank you for coming. Sorry, sorry. IGM. Thank you. Thank you for the identification. People, just take your time. We are praying for you. Thank you very much. We are praying for you. Charlie. My boss. Thank you. Nke a bụ then ebe ọ bụ na ọ nọ ebe a nsị ka anyị wetakwu oji si ọ ga na-eche nche. Thank you very much. Then nke a cup ị ga-ejikwe na ọ customized cup maka na anyị ma na ị like abụọ. Thank you very Ị much. ga-eji na-anwụcha, then ị ma na Rangers international Thank you. standard. Thank you very much. So biko, Thank you. eh? I appreciate it. Get well soon. Thank you. Thank you, my man. Yeah. Future CAF president. Come on, not the Congo again. CAF president. Thank you very much. Rangers family. Thank you very much. And season a dị mma. Ọ nwayọọ nwayọọ. And ofu ihe ka m chọrọ iyi unu. Unu nye m Nigerian League title this season. Man. Zuo ike, just zuo ike. Recover, go first, recover. Eh? Thank you very much, man. God will bless General you. manager. God Thank will you. bless Thank you. you. We are praying for you, Thank you. and we know that many people are praying for you. Yes. When you know the impact you have is when things like this happen. Yes. The prayers of people alone is what matters. Thank you. Fervent prayers. Thank you. Overall prayer and lip service. Thank you. A short prayer can be as quality, as solid as even kabashing and a day, 10 days and all that. So we pray God to give you strength, to give you more life, Thank you. to grant you quick recovery, even beyond what the doctors have prescribed. God is the ultimate. God is the Chineke mee, Amanda ga-emeri go. Amanda ga-emeri go. Ejizi basket bute. Cover the blood of Jesus. Akwụkwọ mgbe ga-emete gị n'obi n'aha Jizọs. Akwa na-ebere ga-emete Chineke n'aha Jizọs. Anyị kpuchie gị the blood of Jesus. Onwe ihe ga-eme gị n'aha Jizọs. Onwe ihe ga-eme n'aha Jizọs. That is Jesus. Ebekwana akwa, ebekwana akwa. Alụchago ọgụ ihe adịgo mma. Alụchago ọgụ ihe adịgo mma. Amanda ga-emeri anyị o. Ọ Nsụka ka m chọrọ ije. Recover, ọ Thank you very much. Jane, I'm able to go back. Because I want to be very okay with family. I'm even tired. If we are connecting, so when may use the Oh, temporary. Oh, ekpere sị ihe mekwara mmadụ ekwusa. Oh my God, no, no, no. Na mmanụ mba afọ nwere. Ọ nshiri ya apụta. Etezikwara m ihe nji anụmanụ. Na nwa makwara mma ahụ. Ana m achụ ngwa ka mma mma. Ọ na-eso nwa na mma. Ọ like ya bụ na ọ mara ịmụ ọta. Love kwa m like. Nego anya na-eme gị. Ọ na-eme nwata na-eme. Ife wee tiri aka. Wee tiri aka. Colleagues gị fụ vidio anaghị agba agba. Hey, Chineke na a ga-ebido ebe ha kwụsịzi. A ga-ebidozi ebe ha kwụsịzi. It's well, though. The hug is exceptional. Your prince bi n'ọdụ ka nwaanyị na. Ka mba nwa na obi bewe akwa. Oh, I'm jealous. Have to be. Mbi ego ọma. Come on. Come and help me. How you doing, man? Thank you, brother. Thank you. Chineke. A na-eti m n'ekpere. Na onye ọbụla ma ihe o kwesịrị ime. Na ọnwụnwa bịa na ọ dịka ọnụma na mara ihe o kwesịrị ime. Nothing happen to you. Let there be divine healing. Amen. Let there be divine protection. Amen. No weapon formed against you shall not prosper. Amen. Any tongue that will rise in against you shall be condemned. Because you still have a lot of work to do. God is your strength. Nne, don't Aid worry. in Jesus. Don't worry. Just- Pascal. Chineke arụgo ọrụ ya. Nne, ọ. Thank you very much. Hello. Hello, well done. Hello. Ekwensu ndị obodo. Don't mention the devil's name here. So this is nothing. Nah. Mr. Charles. Greet sir. Ihe na na-akwa ebe a since bụ Olisa bi n'igwe. Consider o, ka anyị na-agbakwa mbọ consider o, ka anyị na-achọ ife afọ ga-eri consider o. So Chukwu Chukwu okike abịa ma bụ my picker o. Ezigbo nwa ọgbọ ọka. Afọ mere status ya mgbaka. Even my brother called himself Chukwuemeka. See mo, I never see, I just dey come back from Igbo State. See na ka I ya state because trying to help the brothers people. No dey come here. Ezigbo nwa Obosi. You're healed. You're healed in Jesus' name. Unu ejikwa ego a chief unu bịa ebe a. Anyị bịa ebe a bụkọrọ ego. You're healed. You're healed. You're healed. Cubana family is here. Na ga-enyere aka jikwa ebe a nọ n'ụkwụ adịrọ. It is well. It is well. It is well. Thank you for coming. Sorry. Sorry. Na-abịakwa m ka o nwere video nkiri milkshake si bịa nso nwaanyị na ọbụla mgba nna anyị na-agbakwa ka nna Milkshake ịbịa ebe. Consider. Ịnọ ọkụ. A na-ewere ya kịta. A na-ewere ya kịta. More to come. Crew. More to come. Crew. But the boy to come. Nwaanyị ọma nọ ebe a ka ewe ka a kacha afịa na five. Mama nọ ebe a. Try to thank the Lord. Nekwa n'anya. Onye a member na-represent m n'Enugu State. The Agon chairman of Enugu. Okay, okay. Onye a 1717 local government chairman in Kano East. Ifu na m etogo. Ebe my mayor 1717 Enugu State. The Agon chairman. Eh? After 001, Governor Ayo Oyenwa. 1717. Ọ nọ gị na-eke ahụ. The leadership of all the whole local government chairman. Sị na m enweghị mmadụ. Ihe megoro ebe a kemgbe oge. Atọnụgo ihe atụ bank, ebe a bụzi bank. Olee esi onye a ka si ege ndị mmadụ? Achọrọ Chineke nye m nkwụ. Twin P. Twin P. Biko. Envelope a dị fat. Very, very fast. Twin P. Ịmere ka mechie show na. Ọ ka mechaa show. Twin P. Nekwa onye amụma. Chineke mee. Wow. Aww. Nne bịa nyekwa m. Ị na-abịa ịda anara ha ọgụ. Yes. Ọ bụrụ na unu ga-echeta, ọ dị ka several months ago, ọmụmụ ya bụ onye nwere kidney failure na Ababa, abịa na Ababa. Ya bụ mmịa, dara ka bụ mmịa, ọ na-asụ Ọnịcha, afọ mụnwa na Ọnịcha. Onwe ka anyị gafe na Yes, bọọlụ apartment. n'aka. Anyị mechara chọrọ adị na apartment ha na N'ime abalị. Zape n'ime abalị. Si na elu ọrụ ọma Chukwuru, ya nwetazi ilete m. Shows you n'ụwa dị ona. Onye nọ n'elu nwere ike ịnọ n'ala, onye nọ n'ala nọ n'elu. Mana ekpere anyị bụ na anyị niile ga-anọ n'elu. Thank you very much. Mekwuoro onye ọzọ ihe ndị ụwa mere gị. Thank you very much. Ma ọ ma ị nọ na-ebe that day, nene ya ka ọ na-achị. Thank you. Chukwu gọzie onye ọbụla. Ọzọgo m ndụ biko nụ. Thank you. Onye nna na aka Ọ fọrọ na ọ rapụrụ onwe ya, ọ rapụrụ onwe ya na-azọ ndị mmadụ. Chukwunna wee sị mba, Mba, ife ga-eme. Ma ọ nọrọ ala. Ndị isi Onye na-eme. ọga. Very, Very sorry. Very sorry. Very sorry. Thank you very much. Very sorry. Thank you. Tinye nwa. Egbe bụ mbe na-abụ ube. Thank you. Saa ebe m jere bata yesterday evening, mepee phone na-afụzi ka ị nọ n'ụlọ ọgwụ na-asị ya ọ gịnị mezi. Okay, go. Ka mma ma obi a ga-adị mma ọsịsọ. Nwata bụ ife. Biko anyị ga-ajụkwa dọkịta ka anyị maa mgbe ha ọga ga-abụ overdose. Na. Kama mma anwụ ka ndọnụ bawa. You're welcome. Thank you. Agba m ọgwụ ụla na-achịla ụla n'ụlọ ụlọ na-abịa sị ka m mepee anya m. Thank you very much. Thank you.